Ọbịa. Ọbịa. Nwoke nwere ngabasị. Ọgịdịdị. N'ezie. Chaa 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 chaa. Chaa. Amụna m. Lekwa akwa, lekwa akwa go. Chaa chaa. Ọgịnị? Nwoke nwere ngabasị. N'ezienụ six pack, nke awụkwa six pack, nke a moto park. Na-abịa. Nke awụ six pack. Moto park. Ebe a ka moto niile park. Ọjà otu a ka ọ dị na mgbagba ajọ egwu. Lego n'isi biko, n'isi Indomie. Ego. Nsi ma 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 spaghetti. Macaroni. Kwụsị na ya isi a. Ya tummy tummy. Isi macaroni. Tummy tummy dị Ya ya. you go. Anyị does. Ọwụ Indomie dị ya. Tummy tummy. Ya tummy tummy. Tummy tummy noodles. Oh, Okay. ebe ahụ. I think the, all the best. Yeah, the best. N'ọnụ m akwụkwọ ni. Chai, what a wonderful Nwanne cup. nwaanyị, nwanne nwaanyị ga-awụ ọ hazicha ihe. Ọ ma ọ onye nhazi. Ị hụrụ nwoke, ị ma agwa nwaanyị okwu. Bịakwute ya, ya mee ya ihe onye ya haziri. She's a pathological hajia. Biko. Hazi. Enwere m English. She's a hajia. Ee, hazia. I know. Hapụgara ha ji. Listen. Ye ke ke. The light. The light. Nke ozugbo ọ batara enwee light. Ewo ndị dibịa abata n'azụ. Ndị dibịa ala ndị ala. Gbawara ya oji o. Yes o. Gbawara ya oji. Anụ ọhịa. Yeah. That is the swagalicious chief. Now we dey imagine put your nonsense color ka ọ tụgwa ya. Ofopụ ofopụ m. Maka ịhụnanya onye ahụ ya dịtụ nwa kọrịkọrị. Onye onye nwaanyị ọzọ doziri ahụ. Gị ṅụdo ahụ m laa m n'iyi. Ị ga ọchị ga-akwụpụ gị n'ofe ichenjiri. Ụtụ ga-eje gị. Idiot. Ekwe ụmụnne anyị, okwu na ụra ka ndị Igbo na-adị. Dede nnọọ. Yeah. Welcome, sir. Imo nwanne m. Uncle Leo. Ọsụshe na ntị. Ị bagala TikTok. TikTok madness. Ọ bagala aba. Ara TikTok agbawala ibe. Lee ya TikTok. This is TikTok madness. TikTok madness. Mgbe a na-asa ara na-agba ndị mmadụ na I'm telling TikTok. you. Ekwe ebe. Ma pụọ were I'm osisi telling you. kụwa m isi. Ara ka ya apụọla ahịa. Nnọọ. Hey, well done. Na welcome, na welcome. So Maggie, imege gịnị? Yeah. Chịkwụpụkwa gị. Chai. Today is Father's Day. Happy Father's Day to all of you. Yes. Happy Father's Day. Happy Father's Day. Happy Father's Day. Sent you one now. Happy Madness Day. I'm telling you. Baba, come. Happy Father's Day to you. Yes, happy Father's Day to you too. Okay. Come and say you here. Yes, I'm Come and tell me. Touch Touch me and say to your uncle. Happy Father's Day to my uncle. Good. Yeah. Happy Father's Day. Father's Day to Happy Father's Day.